Hi, I'm still Oji Ndidiamaka Chinyere. Today we are still talking about parts of the body, how to pronounce it in Igbo. Ndewonu Igbo ndị ọma. Ọ ka bụkwa m Oji Ndidiamaka Chinyere. N'ụbọchị nke taa, anyị ka ga-ekwukwa ihe gbasara akụkụ ahụ mmadụ. Ka anyị bido na nke nwa bekee kpọrọ shoulder. Shoulder is ubu aka. Shoulder, ubu aka. Shoulder, ubu aka. Chest, obi. Chest, obi. Stomach, afọ. Stomach, afọ. Navel, utubo. Navel, utubo. Waist, ukwu. Waist, ukwu. Arm, arm, ogbe aka. Elbow, ikiri aka. Elbow, ikiri aka or ikpere aka. Elbow, ikiri aka or ikpere aka. Wrist, nkwoji aka. Wrist, nkwoji aka. Wrist, nkwoji aka. Hand, aka. Hand, aka. Thumbs, isi mkpụrụ aka. Thumbs, isi mkpụrụ aka. Fingers, mkpụrụ aka. Fingers, mkpụrụ aka. Palm, ọbụ aka. Palm, ọbụ aka. Palm, ọbụ aka. Nails, nails, mbọ. Nails, mbọ. Legs, ụkwụ. Legs, ụkwụ. Thighs, thighs, apata ụkwụ. Thighs, apata ụkwụ. Thighs, apata ụkwụ. Knees, ikpere. Knees, ikpere. Knees, ikpere. Heel, ikiri ụkwụ. Heel, ikiri ụkwụ. Heel, ikiri ụkwụ. Ankle, nkwoji ụkwụ. Ankle, nkwoji ụkwụ. Foot, ọbụ ụkwụ. Foot, ọbụ ụkwụ. Toe, isi mkpụrụ ụkwụ. Toe, isi mkpụrụ ụkwụ. Igbo ndị ọma na-ege ntị, ndewonu. Ọ gwụna ka ọ ha m n'ọnụ n'ụbọchị nke taa. Biko echefuna ịgbaniri m n'isi aka, ịtụsara m ozi a, nakwa ịga na nke nwa oyibo kpọrọ YouTube gakwuo kụtụrụ m mgbịrịmgba, gbanikwara m isi aka elu. Asụsụ Igbo dị ụtọ, asụsụ Igbo ga-adị. Igbo niile bụ ofu. Ndewonu.